Gọọmenti Anambra steeti mere ka anyị mata atụmatụ o ji n'aka ịrụ ọwa ụgbọ oloko bụ railway nke ga-agakwazi n'ọdụ ụgbọ mmiri ma kwalite ngalaba ime njem nke steeti a ka ọ nọrọ n'ogo mba ụwa. Onye nta aka anyị Emmanuel Okonkwo kọrọ na kọmishọna na-ahụ maka ime njem Odoziakụ Patricia Igbebike bụ ya kwupụtara nke a n'okwu mmalite ya ọgbakọ mkpụrụ ụbọchị 3 achịkọbara banyere ezi atụmatụ nke ime njem ma bụ nke were ọnọdụ na Dr. Dora Akunyili Women's Development Study n'Ọka. Kiri ka akụkọ nha n'uju. Ya bụ ọgbakọ nke na-aga n'iru bụ nke isiokwu ya bụ Transport Policy and Planning for Sustainable Development bụ nke ngalaba na-ahụ maka njem na steeti a na-achịkọba. Kọmishọna Igbebike kwuru na Amuma Soludo ịrụ okporo ụzọ ụgbọ oloko nakwa Ichighari ebe ụgbọ mmiri na-anọ na ihe ndị ọzọ bụ nke ga-enyere aka mee ka ime njem na steeti a dị mma ma nyekwara ọnọdụ akụnụba steeti a aka ma kpọkuo ndị mmadụ ka ha nyere aka iji mepụta nke a. Onye kwuru okwu pụrụ iche na ya bụ mmemme Dọkịta Ivan Igwe kọwara na ya bụ ngalaba ime njem bụ nke na-eme ka ọnọdụ akụnụba na-aga n'iru hụ na a na-etinye akụ na ya bụ ngalaba ime njem n'ihi na United Nations na-ekwufu okwu na-ekwusi ike maka ya bụ ngalaba n'ihi na ọ ga-enyere aka maka ọnọdụ akụnụba n'ọdịnihu.